digo cho onwe gi we na qualify mmadu onye abata gita o si na reverend father qualify him to be a man of God. Who qualify you? Who are you to qualify me? Who are you to qualify me? No human being has the right to qualify his fellow human being. Omoronya de perfect no wa. So you have no right to qualify me. He said na pastor he did not qualify. Who is your pastor to qualify me? Who is the man of God to qualify me? Who qualify him? If na eme nazu. Isi ala lola happen hypocrisy unu na eme. Una go Bible, una go Bible reaching ndala. I'm a prophet, I'm not a pastor. I'm a prophet, whether you like it or not. I'm a prophet ordained by God inside my mother's womb before I came. Zion, Zion will move. Nah, because na mohom na onwele na esele Zion followers na evangelist na onye eze Jesus. Abụrụ na ya ewele no like 10 million je na onye eze donation nke ka mmadụ zuiri ya ike. Emekwa n'anya bụ ihe maka na okwu anụ nwa kịta anụtego aka ekwubeli ya na onye eze pụta wele idea na echipu okwu nke atata echi okwu nke okwu na-echi okwu nke acha m ka unu ga ihe Fado moments kwulu. Asị na ụfọdụ na ahụ da-agụ Bible. Na unu akpọrọ Bible isi na agụ. Na ọ bụrụ na onye nwa mere ụmụ miracle niile na Jizọs mere na Bible na-apụta asị na onye eze gwara ọgwụ ego. N'ihe anụ na onye ọbụla unu na-efolo pastọ unu na-amara ụrụ na pastọ unu ebiro n'abalị unu amara ihe ọ na-eme. Na onye pụta magide tais na ndị politicians dị na mma asị na onye nke ya emekarịa. Amụrụ m ihe bụ iwu onye Jizọs. Unu mara ihe unu na-akọmentị na page onye Jizọs. Kwụsịrị na onye Jizọs eme onwe ihe o mere unu. Na agha anụ nwa na-ebu ya akarịa na. Biko nu mana achọrọ m kwune na video maka m nwere nechara ya. The video dị m funny. Ọ dị m funny. Ndị ụkwara enyi abụkwa ihe asị ka m zitere ụmụ ụwa ka ụmụ ụwa sorokwa m nene sorokwa m chia. Maka ekwugo m ihe a. One of my followers na-ege ekwukwa ihe nna aga ekwukwa. Spirit of AD na n'ọgụ. Spirit of AD na n'ọgụ bụ ihe mara onye eze Jesus. You can't tell me anything. Yeah, spirit of AD na n'ọgụ na-enwa bụ ihe mara onye Jesus. So na-ekwu okwu sometimes na-ege kene ntị mara ebe okwu ya na-aga. Maka ada ama. Ngwanụ nene video onye Jesus. I don't chat azụ. They never see anything yet. When I water, if he didn't love me, go to your pastor. Obu na efulo na ajekwulu onye efu na anya na obu na odibia ka efu na ajekwulu dibia. Obu na pastor ajekwulu pastor. Ife mma na olu niile alụ mgbe ochie na nga alụ ya. Once ọ bụ na mmadụ egbu mmadụ. Ada ma alụkwulu onye na-ezu oli ọlụ. Ada ma alụkwulu ndị na-ebu kokin ọlụ. So Adam achụ ụdị ego afọ unu na-achụ na-ekele ọlụ eke. Unu afụbere ihe. Nke bụ akụkọ ka na-abịa unu afụbere ihe. Kama na emesịa Chineke ga-abụ unu ike. Unu ndị na-egbu mmadụ na-akọcha onye eze. Unu ndị na-eje alụ ọlụ ọjọọ na-akọcha onye eze. Emesịa ifele ga-abụ nke unu one after the other. Ọ bụ ma mụ a na-enwere m efe mmadụ. Mgbe m pere mpe nna m ba ma anụ a na-agba egbe na-ata nri. Ife nna m ba m mgbe m pere mpe bụ anụ a na-agba egbe na-ata nri. Onye nse n'ụkwa ụkwa maka Adam atụ egwu ụkwa ịda. So adị nna nwa wee mebe ife nke m na-apụta na anwa Adam ezo nke m ezo. Sọsọ ife m nwee ike izu ezo bụ ebe nna anyụ nsị ma ọ bụ ebe nna edina nwaanyị. Mana ọ bụkwa na ọka nzọ ọlụ Chineke nye m ezo maka gị nwa ma ọ bụ ka mmadụ wee sị m nke nwa onye eze ihe ejekwa n'igwe ọ bụrụ unu adịrị chọọ na unu ya eje n'igwe ahụ na amada ebe n'igwe dị. Unu ama ebe n'igwe dị. Unu ada agụ Bible ọfụma maka na kedu ebe n'igwe dị mgbe Chineke kere n'igwe n'ụwa. Bible say in the beginning God created heaven and earth. So kedu ebe Chineke bi mgbe o kere n'igwe n'ụwa. Ọ maka gị na-asị na ihe eje n'igwe na-akwadosikwa ike o. Unu na-akpọdo akwụkwọ nsọ isi n'ala. Unu na-akwado akwụkwọ nsọ isi n'ala bido na the book of Genesis
ka i wee gụba ọfụma ụnụ gị bụ ndị si na-agụ akwụkwọ nsọ maka ndị na-asị n'igwe anyị eje n'igwe oge n'igwe alụkwa na-efu na even pastọ ya ma nje n'igwe a oge n'igwe alụkwa anụ efu na many of you ama nketa okene n'igwe a Bible say in the beginning God created heaven and earth. Onye amụma ọbụla bụ dibịa ọbụna ịmara ọka ịmarụ. Onye amụma ọbụla bụ dibịa. Even Jesus bụ dibịa. O depend the dibịa nke ị na-ekwu. O depend the dibịa nke ị na-ekwu. Ọka unu na-akpa ama na Igbo ji wee yasa. Oke ikpe ọka unu na-akpa mere ana Igbo ji wee yasa. Mere onye pụta alụba ọlụ echi niile o deceive unu. Ọ mata ya ebe niile ọ na-alụ ọlụ. Ka ọ wee nata ya ego ọ ya abịa ebe esi na ịma ife ọ na-eme ọ bụrụ na unu amefa ji edisiv unu onye bi n'echi niile o jebi ego ma tai ọ masị taa ya ebe ọ na-afụ mmadụ ịpụta isi mba na onye ama ụdị taa ya nwere ife ọ na-eme ịlụsikwala ọlụ ebe a lụsịa otu awụ n'ezi then you see you keep on deceiving yourself. Akwụkwọ nsọ afọ unu na-agụ ose gị you shall know the truth and the truth shall set you free. In the same book of John, John 8:32, or if the book of John chapter 8 verse 32, or see, you shall know the truth and the truth shall set you free. Man, still on Ezioku. On Nago Bible, man, on Ezioku. You did the Bible, you don't know the Bible. God is saying in the book of Genesis chapter 1, or see, in the beginning, God created heaven and earth. So, where was God when he created heaven and earth? Where was God now? Where was God living before he created heaven and earth? Unu agụ Bible, unu agbodo Bible isi na ndala ụfọdụ unu bụ ndị ụka sịkwa na n'iyi trouser adịrọ mma mana ụfọdụ ndị nwunye pastọ na-eyi trouser preach n'enu ọta. The same Bible gwara anyị na nwaanyị enwero right i preach n'enu ọta mana the same ndị ụka na-preach kwa so ọga unu bụ ndị ụka tinye confusion na Nigeria. Unu bụ ndị ụka tinye confusion na Nigeria anyị nọ n'ime unu nwa tinye confusion na Nigeria pastors and ife niile unu nwa tinye confusion. Kedu ebe Chineke bi mgbe o kere n'igwe n'ụwa ebe ọ bụ na ọ n'eluigwe ka unu si na Chineke bi Ọgachukwu bụ mmụọ ọ na-aga ebe sọrọ ya enwere ebe Chukwu bụ iche Chukwu bụ mmụọ and onye ọbụla bịa nwee Chukwu onye ọbụla nọ n'ụwa nwee chi ọ dị ka mme ebidozi akụzibelu unu ife mmụọ maka ụfọdụ amara ife Bible ụfọdụ amara spiritual ba na onye ka eje receive unu onye ka pastor ga-eji bi n'eketa asị gị kwụba tithe. If you don't pay your tithe you will go to hell or worse. Then we tell you now if you don't pay your tithe you will go hell. Back akwụkwọ nsọ si if you don't pay tithe you will go hell. Who says so? Who says so? Who says so? I'm a prophet, I'm not a pastor. I'm a prophet, whether you like it or not. I'm a prophet ordained by God inside my mother's womb before I came. I don't need their permission. I don't even need their qualification. Onwere mmadụ nwere ike bless mu nkịta asị na m bụ a prophet rare. Mmadụ enwere ike isi mu na a prophet even bishop enwere ike ịbịa kịta asị m you are a prophet rare. Onye nwere ike isi na m bụ prophet bụ spirit of God, spirit mmụọ Jehova anara afụ anya. Who are you woman being ịpụta sị m na m bụ a true man of God? Gị nwe digocha onwe gị wee na qualify mmadụ onye abata gị tọọ sị na reverend father qualify him to be a man of God. Who qualify you? Who are you to qualify me? Who are you to qualify me? No human being has the right to qualify his fellow human being. Onwere dị perfect n'ụwa, so you have no right to qualify me. He said na pastor he did not qualify. Who is your pastor to qualify me? Who is the man of God to qualify me? Who qualify him? Ịmụ ife ọ na-eme n'azụ. Isi alala ụla hapụ na hypocrisy a unu na-eme. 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 Hypocrisy a unu na-eme.
onye lalụsị ala bute ogolo data 100 naira baa na peji onye eze chọba nonsensị ọya mana chọọchị ị na-eji elotara ọ bụrụ na chọọchị ilota you will not enter my page. Onye eze agwa anyị na ya na-achọ kọstọm agwa gị na nna achọ memba achọ agwa gị na nna achọ memba ịmakwu na ebela a na-ebe bụ expensive self to have a ministry do not easy. Eziokwu na-agbụ na-agba eziokwu na-agbụ na-agba na ntị ma na-aga na-agbụ ya ụnụ eziokwu na-agba agba but I will keep on telling you the truth. Ekenekwa m unu na-asị Igbo niile onye ọbụla ebe ị nọ na-enene m na ọya adịghị gị mma adọkwa gị like vidiyo anyị ị na-enechakwa ya like ya nsị na ya kaba arụ subscribe ọla anyị gbela notification gị ka isolukwa anyị na-enweta magu notification mgbe ọbụla I post video ọfụ kakachazi mkpa wee bụrụ share vidiyo anyị ma kabakwa arụ jee follow Facebook page anyị link ya dị na description link ya dịkwa na the end of this channel ilije na the about of this channel ị gafecha home video playlist community then ifozia about of the channel click here on that place ya fụkwa link Facebook page anyị isi na ya follow anyị na Facebook na anyị nwere so many amazing contents coming up on that Facebook anyị na-asị na ya dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma ngwanụ ka anyị nwee nọ mgbe ọzọ.